biko nwanne anyị nọ na ụmụ ndị nọ n'iru ya n'oge a na-asị ka anyị matagoro odogwu nwoke anyị na-anọ kọwatara anyị maka anyị nwere ife anyị fụ ịnọ n'ọgụ n'azụ maka asị ihe kwuru ihe akwụdobe ya anyị fụrụ edere gịnị so dịka anyị jụrụ m afọ m bụ Maazị Chiukwu Ezokafọ abụ m aka ji ọfọ nna m ele ọ dị mma Ezokafọ onye eji chuhu mma were mara n'oko ife a na-etu Obi na-akụ eze biko kedu ihe nwere ike ịgwa ndị ejimara ndị si Omega 101.7 n'Omochu ala nsọ wee bịa ala oko kwa ala nsọ gịnị na-eme n'ogbe unu n'ụbọchị nke taata a ka anyị ji bịa n'ụbọchị nke taata bụ na o nwere mmụọ a na-agba n'oko a na-akpọ udo agbazue a na-agba ya n'ụbọchị nke taata aka ji ọfọ ya bụ Chiukwu Okeke na ndị ụmụnna ha na ezi abọ niile jikọrọ aka na ndị agbaziri isi obodo dị iche iche tụmadụ ndị oko wee na-agba mmụọ ọnụnwa a na-akpọ udo agbazue n'ụbọchị nke taata onye awọ ịkpatara iji wee nọrọ biko anyị na-asị na ọ ya adịrị gị na mma dịkwara ndị niile na-eme mmụọ na mma maka na anyị ma na Chukwu bụ mmụọ ndị mmụọ a nọ na bịa mmụọ ozi Chineke ji azie ozi ji anete ndị oko na akwa mba na achịrị na gwara bụrụ otu a sị akịrị iwo nna nịta ọ ga-egbu onye na-asị ya nsọ ndị si ebe nna ha asị mpịapịala nne ewu epịkwa nwa ya ebe unu si na unu ya echeta ochie na ọfọ ya agba unu eru wee sị na anyị na-asị n'ụbọchị nke taata anyị afụgo ka anyị na-eme ya ndị omenala difenda asaa ọ bụrụ anyị ndị oko nọ n'ime ya na-eme ya ka ọ bụ ma ndị ụka ma ihe niile jikọta wee na-eme ya ọ dị mma ajụjụ ejuru amaka nwanna ndị nọ na-eme omenala defenders dịka ịfụrụ kalenda ọwụsọeba ebe a nụwa bụ ndị amụrụ n'oko bụ ndị oko ma ọ bụ ndị anyị na-anụ n'oko ndị nwunye anyị na ndị ụmụada anyị na ndị ụmụnne bụ ndị amụrụ na n'oko aha bụ ndị omenala defenders dịka anyị fụrụ gị ezigbo nwoke anyị fụrụ ịdị n'oyibo ịdị n'Igbo anyị na ha ele gị na-afụ na oyibo dịgo na-arụ Igbo dịgo na-arụ ijekwula eje bata abata were na-asụ biko nwere ike ịkọwatara ọha na eze na-ege ntị n'oge a na-ele anya n'ife na-eme n'ụbọchị nke taa ihe omenala difenda ihe bụ ebumnobi ha the preamble enwere ihe ebumnobi ndị ji wee bido ihe ọbụla a na-eme kedu ihe ọ pụta bụ omenala defenders okwu a thank you very much ihe omenala defenders pụtara bụ ndị na-wepụtara onwe ha ndị oyibo ọ bụrụ na ndị ọcha dịka ndị ọcha na-asụrụ anyị oyibo ihe defenders na-egbu ndị pụtara wepụtara onwe ha iji wele hazie wepụ ihe ọbụla kwesịrị ka ewepụ n'ime omenala webata ndị kwesịrị ka ewebata the people that are defending the culture and tradition of the community ọha bụ ndị a na-akpọ omenala defenders anyị dị out to defend the tradition and culture of our community oko ọha bụ ndị omenala defenders. Thank you very much. Okay, ihe ọzọ anyị na-achị mata bụ kodo ka ndị mmadụ na-aghọta ife bụ omenala defenders tupu omenala defenders ekwube ya o nwere ndị na-emebi omenala before mebiri mkpuchi abịaze ka egbuwe because tupu ekwuo ka edifend ya kesi ya pụta na court wee defend bịa gịnị onwe ihe mere na gịnị mere nwere something nwere ike ka ndị mmadụ mata na ihe ahụ mbirikwa n'ụbọchị nke taata nwere ihe mebiri na o ji mechazi ọbịata n'ụdị a ọ dị mma ajụjụ gị mara mma my brother dịka ọ dị amụrụ m n'ezinụlọ onye na-eme ọdịnala nna m bụ Chief Dr. Eledum Ezokafọ ọ nnukwu dibịa ka ọ bụ n'ọdịnala ka ọ mụnyelụ m nwunye ụmụ ya niile n'ime ọdịnala ọ mụwa obere nwa ya ka iwe malife na akọwara gị nnana dịka ọ dị anyị kuritere na-apụtazi na-agwa anyị na omenala adị ozi mma na omenala bụ ikpere alụnsị omenala bụ nke a maọbụ nke ọzọ anyị soro ụkpụrụ aha ndị nne anyị tụọrọ anyị were na-eje ụka mana dịka ọ dị taa mụ na onwe m na 2006 ka m chegharịrị bido bụba akwụkwọ nsọ na-ebu Baịbụl na-akparị na-eji obodo dị iche iche na-agbasa ozi ọma oke omala onye mbụ ana m eji ịgbasa ozi ọma ebe ọbụla Imo steeti, Abia steeti, Delta steeti, Edo steeti ana m ejecha those places mana ebe na-achọ igwu ụlọ tata anọghịzi m alụ ọrụ dịka pastọ ana m arụzi ọrụ dịka onye ọdịnala maka na ọdịnala bụ ihe Chineke ọdịnala
ọdịnala dị wee mụọ anyị ọdịnala dị ụka wee bịa ife nchọ ịkọwala ụnụ bụ that na alụ m ọrụ pastọ from 2006 to 2020 14 years ka m nọrọ na ya mana today adị m alụzi ọrụ dịka pastọ anyị ncha ana m alụzi ọrụ dịka onye ọdịnala maka na ibe mmalụ m sitere n'aka nna m wụ dibịa nnukwu nne m wụ eze nwaanyị nnukwu nna m wụ dibịa nke mụtara ya wụ dibịa ọ dibịa na agbụrụ dibịa ka m si onye a na-akpọ eze nwizigbe n'oko ọ ebe ahụ ka m si ọnwụ eze nwizigbe ka m bụ so eze nwizigbe bụ nnukwu dibịa amaala amala and anaghị ha hapụ omenala mebe omenelu mkpedikomasị onye hapụ omenala mebe omenelu ụwa kara ya njọ mana idozi omenala sobe omenala uwe megịrị ọ dịrị gị mma ekene m ụlọ biko ya gazie biko ya dịkwana gị na anyị na-aga azụ onye ligoro ọjị kpali ya nkụ tata n'ụbọchị pụta anụ ọ bụ na onye anyị fụrụ ga-aza anyị ka anyị na-ajụ ajụjụ na onye ajụjụ anaghị efu ụzọ dịka anyị fụrụ na itozuru oke na oyibo tozuo n'Igbo ka anyị na-achọ ka imetụrụ anyị aka maka ọtụtụ ndị na-enekwa ihe anya amata ihe bụ omenala. Gịnị bụ omenala? Gịnị ka ọdịnala pụtara? Omenala ịkụwata ya n'ebe ọ ga-aga ịhazi na ihe ọ pụtara ọdịnala bụrụ ihe dị otu a dịka isi wee ghọta onye maara nna ya ma ndị ichie. Omenala bụ ejirimara obodo dịka anyị bụ ndị Igbo o nwere ihe a na-akpọ omenala ndị Igbo dịka ichi ọzọ dịka igbu ichi dịka ime omenala dị iche iche ma ịkwa ozu bụ ihe niile ha niile bụ omenala anyị gụnyere ịlụ nwaanyị mee ego n'isi nwaanyị gbaa nkwụ n'isi nwaanyị ha niile gụnyere omenala mana ndị ụka si anyị na omenala adịghị mma ewetara anyị nke si mba ofesi wee bịa ha amakụọ ya nabata ya tupu nke be anyị kpatara na anyị ji ya bụ anyị gbasịa nkwụ nwaanyị anyị agbakwuo akwụkwọ ofu mmanya ahụ ebunyere nwaanyị ụbọchị ahụ ọ gbara nkwụ nwaanyị ka a ga-ebunyekwa ya ụbọchị ahụ ọ ga-agbakwa akwụkwọ kedụzi ihe dị iche azụ ụmụnna ya ma ndị ichie dịka abụdị mgbafọ ogologo ime ya afọ na ekeja akaja aka njisi na ịbụ nwoke dike n'ukwu na nke ya na nwa yili nne ya ka a na-agba oyi ka nne ya ache m na ọ na-anụ arụ mana afụgo na isigo n'ime wee yie nna gị wee marakwuo ha marakwa dị n'oko ọdịnala pụtara gịnị dịka ịkọwara ihe dị n'omenala ọtụtụ ndị amatago ọ nkụzi ka anyị na-akụzikwa maka anya ndị ọzọ na-afịa ọfụ na-asụ ekwu ihe onye amarọ ndị a niile nọ na nga nke ime mmụọ the prisoners of faith or spiritual slavery ọ nga ka a tọrọ ha na ya ha amatakwa na ha yi azụ akwa mana oge anyị na-amata wee pụta kedu nkọwa anyị na-akụwa na ihe anyị na-ajụzụ ihe ga-enyere ha aka ebe ndị anakịta na-afụ ya ha na-aghọta na ihe bụ omenala na ihe bụ ọdịnala maka mgbe ọbụla a na-ekwu ihe banyere omenala mana Nollywood ma ebe ọbụla a na-eme a na-egosi n'ọya ihe lụrụ alụ ihe ekwensu dịka anyị ji jụọ ajụ maka omenala ịkọwago ya anyị kenere gị na nwoke dike ka ebu iwe onye ọma eji eje mba oko maara ndị aja na oko nọ na-arụ gị wee na-asị ka anyị si n'ebe ajụtagbu egwu kwara anyị nwere otu ihe ma abụọ anyị mara bụ ọdịnala maka ọ bụ nkụzi anaghị enweta n'ụlọ akwụkwọ. Ejuru nke ọma ọdịnala bụ ihe ndị agha anyị bịara ụwa hụ na ọ dịga adị ewere mmụọ gị mgbe ihe ndị agha dị eji tupu amụọ gị ịmaghị etu esi were dozie ịmaghị etu esi wee hiwe ya ihe ndị agha adịgo n'ala tupu amụọ gị mana anyị pụtazie dịka ndị amụrụ n'ọnọdụ ụka agwazi anyị na ihe ndị agha dị n'ala tupu amụọ anyị adọghọzi mma na a ga-akụkpọ ya akụkpọ a ga-ewepụ ya ewepụ a ga-agba ya ọkụ mana ọ dị n'ala tupu ga amụọ gị ọdịnala bụ ihe ndị agha dị n'ime obodo ndị dị n'ala tupu mmadụ bata ụwa fuo onwe n'ime obodo. Biko emeka anyị matakwa afa gị ahụ ọzọ. Afa m bụ Maazị Chiukwu Ezokafọ. N'ife na-eto ogobe Obi na-akụ eze aka ji ọfel ọ dị mgbe Ezokafọ. Anyị na-ekene gị ndị eji mara ndị Omega 101.7 Ụmụchu anọ n'ebe a mụ onye isi nchụaja nke gị na ya na-ekwurịta n'oge a bụ Priest Dr. Ugochukwu Okeke Osele bụ ụkọchukwu ndị ụka ọdịnala na omenala n'Afrịka anyị ofu efi ka abara ka na-achụ. Anyị na-ekene gị wee na-asịdo dịka nkụzi agwa a na-achụ ka ha matakwa na ọdịnala bụkwa
nwoke eya dị ime mmụọ nwa ọ bụ ọdịnala akwụ eya ebu amị ụkwa ife ka a na-agba ọdịnala tradishọn ọ dịgo n'otu Chukwu si kee ihe ahụ n'ịgbasonyekwa ihe anyị kọwara na ọ banyekwa n'ihe a na-ekwu ihe mmadụ bịa foto o si wee dị mmadụ na-apụghị imegharị na ọ dị iche maka omenala anọ ego erika konstitushọn ị nwere ike ime ndị anytime ya ka eji abịa ebe a na-agba nkwụ anyị nwere ike ime adjust n'ihe do agha ma akwamozu ihe eji akwa ozu mana tradishọn na-adị otu ahụ ọ dị anaghị echenji ya wee na-asị ka ndị niile na-ele anya n'oge a anyị na-egosikwa ihe a na-emeta emme a na-eme iji wee kụzikwala ndị ụmụnne anyị nọ na-agbụ n'ebe dị iche iche n'ọnọdụ dị iche iche na-agbụ nke ime mmụọ ka wee kọwatakwara ihe dị ka ha nwee ike na chi ata azụ sonyela anyị were mee ihe dịka Chukwu kele anyị na agbụrụ anyị ka anyị wee mee ka n'oke anyị wee maa mma ka ịhụnanya na-edu n'otu ahụ wee pụta tọọ atọ agaghị eji ọnụ nweta ọ mmụọ na-ejikọta mmadụ ị ga-afụ na nkịta a na-eme mme mmụọ n'udo ebe a efu na ịnegharị anya efu na mba dị iche iche ọ naghị agba onye ụka ọ naghị agba oke mba onye si na ebe a ga-anabata gị obi iji ebịa ka ihe eji wee na ị ga-anata ngọzi onye ụka bata a na-anabatakwu ya mana ọ na ndị ụka ya abụ onye ọgọ mmụọ bata na be ha azọ na-agọ mmụọ Chukwu bụ mmụọ anyị sị ka obi sie unu ike obi sie unu ike ihe anyị ji wee bata sị na anyị ga-anọ ya n'ụbọchị nke taa wepụta ihe a n'ebe mba ụwa dị iche iche ga-afụkwu ya ka ọ bụrụ nke anyị nwa m ndị ejimara ndị tinyere bụ ndị omega ahụ na-amasị anyị ihe unu na-eme masịrị anyị ọ tọrọ anyị ụtọ kwesị ọ ga-adịrị unu na mma kedu egbeli na-egbele ndị ndị ọgbakọ gị na ha nọ n'ime ya ti ya agọla ha nke ọfọ anyị na-agbazi egbe agbazi gọọrọ ha ọfọ na-agọlọ ndị omenala defenders oko asị na omenala defenders oko ọ ga-adịrị anyị niile na mma n'ofu n'ofu ibe a na-eme ebe a n'ụbọchị taa anyị tinyere ya ọsịsọ anyị tinyere ya ike anyị tinyekwu ya wa resources iji wee fụ na ihe a na-eme na ọ bịara na mmezu ọfọ nna agọlọfọ abụ na onye ọbụla nọ ebe a na-anụbeghị nwaanyị bụ onye omenala defenders ọ ga-anụta nwaanyị chi ya edebere onye bụ nwaanyị na-anụbeghị di Chukwu ga-enye ya onye ga-abụ onye nke ya onye ọbụla bụ onye omenala defenders enweghị ezigbo ihe ọ na-eme dịka anyị na-agbacha udo agbazuo gbakwuo ebedi mkpu echiwu nna anyị ife ọma ga-amalite mebe n'ezinụlọ anyị dị iche iche etu a ka ọ ga-adịtụ ugbu a ruo mgbe ebebi agazie biko o nwere dịka anyị nọ n'iru onye anyị na-anọkwa n'iru n'oge a nke a dịkwa ka anyị sị biko onye anyị nọ n'iru ya amarọ m na m agba ya Igbo ka m agba ya Igbo agba iyi ya obugbo agba dị egwu mana ibe na ama na ọfọ onye ndị nna anyị ha na-anya agba ebe a na-etinye ọfọ na nke mmanya ha ji aṅụ mmanya iji wee sọọ nsọ so dịka uwe dị anyị chọrọ ka ịkọwarịtara ndị anyị ihe na-emenụ dịka ị nọ ebe a aka ebe gịnị ka ị nọ ma na-eme n'ebe a ana onye Igbo ịgwa ya onye Igbo gwazi anyị n'ebe ị nọ na ife na-eme n'ebe a nwa nkenke onye nwoke obi na eze aka emeka ọnụ m aka ji ọgwọ ndị omenala defenders ekwutesi anyị ife niile sọsọ nwa aja ibe ka m na-atụnye ibe m na-atụnye o maka ndị Igbo ndị si na fa na-eje ụka ndị si na fa amalifewa alụsị fa amalifewu ndị ichie mana fa bi na ndị ichie mana fa bi na nna nna fa debe na mgbe onye ji teta ụla ọwụrụ otu ya mana fa mara amalụ ebe ọwụ na obodo ọwụ na ịnọ aja ana ife aja ana dị dị ile inye anya n'obodo na efu na nwoke dị 65 years ọwụrụ okenye nwoke dị 70 years ọwụrụ okenye ije na gbuo 120 na-eje mba otu bicycle nata duto na aja ana dị efe ile sọọsọ ife m na-etinye ebe ahụ nwoke Igbo niile bụ anatabago inye anya bifo ife a na-elu uyo m 100 naira mana tata 400 nke white 800 ọ bụrụ na a na-ata ya ata ọ bụ ebego n'ife a na-eme anatabago unu netụfọrọ oge ana m ekene ebe anyị nọ n'udo ogbuefiala na-azụ nwa nwaanyị vlọg wee ju nri nwaanyị na-eje mba mee ife wee nata ojebe mba okulu mmụọ oke jide ebube kulu eze na kulu ebede mgbu wee jebe ana m ekene nwoke na-ekene nwaanyị n'ebe a na-ekene aka ji ọgwụ udo Chukwuma wee na-ekene aka ji ọgwụ ebede mgbu kwụ Dr. Demianụ aka ji ọgwọ udogbune m wee na-asị nwaanyị n'ebe a na-anụberedo ya adịrị ya na mma
nwoke ebe a na-adịbeghị nwaanyị ọ ya dịrị ya na mgbe ọ ya anụta nwaanyị ndị nụkwanụ nwaanyị ya bụ ibe ọ ya eji wee zụọ ụmụ ha asụcha ụmụazị na-ebe nka wee na-asị ụnụ nwa ewu ndị bịara abịasị mba wee bịa kunu bido ibe a na-eme ebe abụ ọdịnala ebe ndụ dị ebe ndị mgbe ochie na wee bie ndụ wee bika nka mgbe nwanne na-asị nwanne bịa were anyị ya bịa nọgide ọ dịghịzi kịta mana anyị nwe ndị ọdịnala ndị kwetere na omenala oke anyị n'ala a sị na ụfọdụ butere alụsị anyị kwetere anyị butekwuru alụsị nwa na agbụ na udo dịbe anyị sọsọ ibe na-ekwu taa ka agba n'udo nke ife na-abịa echi ebe ya gbuo ebedi mkpu ọkụ niile mmụọ jikọrọ oko mmụọ oke tikuru wee dị ebu ọ ya adịla anyị niile na mmasị tata rukwe mgbe ebido biko anyị na-ekene ụlọ ya na-asị ọ ga-adị mma nke unu nwekwara anyị maka echi ile ọ na-achọ ka anyị bịakwa echi na nke ahụ na-ekwu a na-asị echi ile ado anyị nọ aga n'iru na-asị anyị na-ekene ndị niile ebe a ozugbo anyị nọkwa na-aga n'iru na mmemme nke na-aganụ ọ bụ na ile anya anyị ga-atụkwa na ife na-eme ife egwu ka a na-eme n'otu aka ihe akụrụ ọ bụ ihe egwu a na-eme na mmanwụ dị iche iche na-agbakwa na ote gara aga mmụnwụ agbadoghị mana taata ọ na-agba n'obodo a ọ na-agba n'udo na ọṅụ taa bụ mgbe o bidokwa ameekwa ya bụ mmanwụ a na-emekwa eme wee na-asị ka a na-emekwa n'ụbọchị taata ma ndị na-abịanụ anyị na-ejekwa na-asị na ọ ga-adị ha na mma ije mmọnwụ ka mmọnwụ na-abịa mmọnwụ ka mmọnwụ mmọnwụ ka mmọnwụ wee na-asị ka ọ na-adị mma ọ na-adị mma ife na-eme Ajo fear from Bay. Ajo fear Bay. Ajo Dananka. I'm about to remember again. 1 minute. Come on, alive. What's in a while? We can't come on. What can I get? Abu mmemme ịgba udo ka anyị na-eme n'ụbọchị nke tata n'oko tata ọnwa nke atọ dị na mkpụrụ ụbọchị 30 n'ime arọ nke a wee na-asịdo unu ka a na-eme emume a ihe afụ ebe eze Akaji ọkọ na ndị anyị jiwere ajụjụ ọ bụ mmemme ịgba udo ka a na-eme n'ụbọchị tata na-asịdo ka ọ na-eme na-ege ọ gwara Ajo na nka ọ na-agakwa n'iru ọ bụ mmemme nke a na-eme n'udo udo agbazue ọ bụ udo agbazue ezi agbọ ka anyị nọ n'ụbọchị nketa na-ewepụta ọ bụ ndị eji mara ndị Omega 101.7 FM ma na-ewepụtara ya unu otu m si na-afịa n'ụbọchị nketa ka o si na-eme ọ bụ n'ala oko Olumba North ka o si wee na-apụta ife ndị Omenana Defenders oko gburugburu bụ ndị pụtara ife na-akwado ya mmemme n'ebe ọ dị ukwuu
onye isi nchaji President Chiukwu Okeke Osalene opụtara ụnụ ememe nke a na-emere ụbọchị nke tata n'udo agbazuo nke bụ na oko ezi abụọ a na-eme ya ọ omenala ka ọ bụ ọdịgbo ka a na-eme o mere ka nna ya mere ọ bụghị ajọ ihe na o chetara ochie na afọ a akwa ya iru ma nwanne ya ma ndị ichie o mere ka a na-eme na-emeli ya otu ọ ga-adịrị ha mma bụ ndị niile metụtara atụmatụ iji kwado ya bụ ememe nke a na-emere ụbọchị nke taa dịka ọdịnala oko ndị omenala defenders gburugburu niile ọ nọ n'ụlọ ọrụ n'ezi aja na oko na ndị ichie gọzie ha n'otu n'otu dịka ọrụ ha si wee dị ajọ ọfịa si na nka ọ na-agba ajọ ọfịa na nka ọbịa mme nke a na-akwanyekwa dịka esi eme ya na ọ bụ emume nke ịgba udo nke ndị omenala defenders nkwado ya nọ na mba dị iche iche ọ nọ n'ụlọ n'ezi omenala ọdịbarụ gbuo ọbịa ka a na-ekwu maka ya nke agba na nke a na-ekwu okwu ya n'ọfọ nke eji wee yire ya bụ ọgbakọ nke eji na-enye nkwado na ife eji ememe ya bụ mmụọ ihe akụ aka ihe enwe aka ji ọsọ ma mmụọ nke a na-asụ na ka ọ dị ya Cosa è? C'è un bel dente a via. Come è apa que boa? Feliz Nneka. Bom, Feliz. O qual Nneka? Feliz da puta que nibo. Obiangole. Okay, Obiangole Nneka. Ele nwere ike ịkọwatara anyị ihe na-eme ụbọchị nke taa n'ebe a. Ebe ka ị nọ. Gwa ya afa gị, gwa ya ebe isi, onye obodo a.
ude agbazi ude agbazi a na-agba a na-eme kwa afọ nke a mgbe ị na-abịa ịnọ ka abalị ya kedu ka ị fụtara n'ebe a ịfụtara ihe dị mma na o kwesịrị ya bụ ihe ka ọ na-arụ gị aṅụrị ka ọ gị n'ụzọ a onye na-abịara ebe a na-aṅụrị ka ihe o meziri ife omenala na-ejikọta ezinụlọ na-ejikọta mmadụ na ibi ya na ihe mmụọ na-ejikọta mmadụ ka Chukwu bụ gịnị Chukwu bụ gịnị Chukwu bụ mmụọ anyị nọ be mmụọ Chineke ji anyị gosi mba osi ọ ga-adị gị na mma kedu ihe na-agwa ndị bụ ndị odifenda ndị na-akwado omenala kedu ihe na-achọ ịgwa ha egbeli na-egbela ha nke ya emechi nri ya afọ gị ndị eji mara ndị na-asị na ọ ga-adịrị gị na mma ebe ị bịa nọnyekwa ndị so mee ihe ndị agbụrụ anyị na-eme n'agbanyeghị otu ị dị a sị na ọ ga-adịrị gị na mma dịrị ezinụlọ na mma ife ọma niile Chineke ya agọzi nwaanyị mmụọ nọ na ana ga-eji wee gọzie gị ya ọ ga-adịrị gị na mma ugbu a na mgbe ebi ya ọ bụ na emume a ka anyị kenọrịsịkwa n'ụbọchị nke taata bụ ọnwa nke atọ na ụbọchị 30 anyị bụ ndị Omega 101.7 FM mụchi ndị ejimara ndị makwa na-esi wee na-afụ ka a na-eme ya na ịgba udo n'ezi agbọ nke dị n'okwu nke a na-emekwa dịka a na-eme na gbuo unu esonyela anyị ga na-afụ ndị nọ na ihe eji eme ya mmemme mmụọ wee na-asị n'ụbọchị nke taa na ọfọ niile a na-agọ a na-ekene ya bụ ndị na-eme ya ma aka ji ọfọ ma ndị kwadoro omenala ma ndị na-atụ ebe a wee nyekwazie ọkasịmụ ndị a na-akpọ Omenana Defenders oko na gburugburu mba dị iche iche mere ka emume a na-aga n'iru n'otu ọ dị n'ụbọchị nke taa onye ka anyị na-atụ n'obi ka ọ gaziela anyị ọnwa na ugbu a na mgbe dị o nwere onye nọ n'iru anyị a gbara nwaanyị udenegbe ọna ka anyị nugodu anyị chọrọ ka anyị mara onye anyị bụ ndị eji mara ndị Omega 101.7 na Emuchu nọ na ụbọchị nke taata wee sị anyị nọnye n'ihe nke a na-eme nkwanụgụ nwa osi anyị magwe na iso nọnyere anyị ka ịgwata anyị gịnị ka ekwu obi dị gịnị ka efu na-eme n'ebe a ka ịkọwara ụwa onye ebu maka ihe anyị nọ ebe a kịta bụ na ndị ọbụla na mba dị iche iche mana obodo oyibo na-afụ ihe na-eme ebe a o wee bụ mmasị na mmụọ kwu na ihe eso pụta kọwaa ihe na-eme n'ebe a dịka onye ebu na ife na-emenụ afa gị okay.
ya gazi ọ ga-adịghị na mma anyị na-asị ebe unu pụtara wee sonyere ndị ya egboko na egboko nọ ife anyị egbosa na be gị aka ị na-asị na ihe esonye mee ka anoko dị mma ka mmụọ likwa ihe mmụọ ga-agọzi gị ngọzi n'ala a ga-elutekwa gị aka ife ọma niile dị na anoko nke ya agọzi nwaanyị eleta nwaanyị ndị mmụọ ndị nọ ya ndo na mmụọ na-akọ na ndị nọ na anoko ga-eji egozie ụlọ bụ ndị kwadoro mmụọ na mmụọ ya akwadokwa ha ka ndị mmụọ ozi gọzie ụlọ lụọ ọrụ niile Chineke ejireba n'oke ka ọ lụọ ọrụ ụlọ ugbu a na mgbe ebighị ebi ya gazie ụkọchukwu na-edo maasị ị na-anya efu na ụkọchukwu na-edo maasị maka na ụlọ ụkọchukwu ụkọchukwu dochaa maasị katikis ama ọkwa ụkọchukwu na-edo maasị ọ na-edo maasị nsọ ọ sị ka nwoke dị ka nwaanyị dị ka anyị dị ka echi na-eche adị atọ n'igwe ụkọchukwu si na ihe ọhụrụ na anyị mere from tata gawa wee ego ka ọ ga-awụ nwoke ọbụla anyị na-eme biznes ọ ga na-atọ anyị ụtọ ọ na-atọkwa ya ụtọ nwoke sụọ anyị ọrụ anyị a na-atọ n'oge a bụ oge eji na-ama edo na-amapụla mmụọ nọ n'ụlọ mmụọ ndị ọbụla ji anyị ụgwọ akwụ anyị ụgwọ nzukọ ọṅụ edochia mmụọ udo na ọṅụ ka a na-eme anọ na be udo onye batara na be gị ihe nye edo mmadụ nabatara ya nke ọma ọ ya ka a na-emekwa omenala a na-emetụrụkwa ya aka ya wee eze mmụọ bụ aka ji ọfọ bụ onye mapụrụ nzu a na obi mmụọ a emewe na-agakwa n'ihu
Okay. We are. Mama. I'm not talking about that here. I'm already there. That's why. Okay, no. I'm going to get on that. The mother never went to Camaro. I want to get never. Because they can kill a neighbor. Guy named the Yata and a quarrel or Tata whether going there. They got the modern and the we have Ulu ebe more of the model table than your mother. I won't get my wine now. Ulu about na bien na me ka mata na mmụọ bụ na nọ na obodo dịka na udode bụ mmụọ Chukwu ji agọzi ndị obodo a na-atọpụta ndị nọ na-agbụ na-agba ọgụ ndị a na-eme mmewu na-arịọghị ọnọdụ mmụọ anọ ya bụ ulu ọbara na a ga na-eme ka o wee nọgide n'ọlụ nke Chukwu ji arụ na n'oko dịka n'ụbọchị taa a na-eme ofu ugbo n'arọ anyị fekwe na-eme wee na-agwa ndị kwadoro omenala ma ndị na-eme ka ọ na-aga n'iru kedu ọfụ na egbeli na-egbela ha ọfụ na-agọrọ ndị na-enye nkwado maka omenala I got there.
ndị ochie egwu ogwu nna egwu ogwu nna ọ dịwa na mma mụ egwuola ife anyị kwuru otu anyị si egwe ka ọ ga-emezu na ndụ nwoke na ndụ nwaanyị onye nabatara ihe ma ọ ga-adịrị ya na mma ya gazienụ